Hi, my name is Emmy, and I'm here with. Ugegbe nwanyị. In this video, we shall be looking at the meaning of Igbo. What is the meaning of Igbo? Igbo is a short form of Ndigbo. It is gotten from the word Ndigbo. What is the meaning of Ndigbo? Ndigbo simply means ancient people, people of the old. Ndị be anyị, ndewo na isonyere anyị na ihe onyonyo nke izizi anyị. Gịnị ka anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa? Isi sekpụ ntị anyị ji wee bịa n'ụbọchị nke taa bụ okwu a na-akpọ Igbo, ndị Igbo. Ọtụtụ anyị amaghị na ndị Igbo si n'okwu ndị gboo. Ndị Igbo pụtara ndị gboo, ndị izizi. Ụfọdụ na-asị ndị iji, ndị mbụ, ndị nna nna anyị ha.